Okobo, during the initiation of one into Amawul and other festivals like Ozo, the person that will take the Amawul will buy this Okobo. Kedu ihe ọ na-serve as stool, oche, and the box where he can keep certain gifts given to him during the ceremony. This is ankle rope, atale. A na-agba n'ụkwụ, ndị ọzọ na-agba n'ụkwụ. Eriri ndị nze ya atale, ankle cords. Then, here, Igbo temple objects. In a temple of an Igbo man, these things you see there. Ofo, Anunebe, Ochembo, Okuku, Obokolombe, Opoeja Ngumanya, Okwanzu, Okwoji, Ikenga, Abangwefi, Abudi. All these things we hear of na full-fledged temple of an Igbo man. Ife aka ị ga-afụ gasị. Ihe eji wee mara ndị Igbo. Ife eji mara ndị Igbo. Then nke a bụ Ekwabịa. Ọ bụ na